Anambra Central State of Anambra Central and Senator Iyor is also here. Iyor is here. Now representative, total House of Representatives. Thank you very much. That's the entire Okeke family from Enugu and Umuri. The deputy governor of Anambra State. And also the first-in-law to put the mass family. Your Excellency, Basabiru, the most distinguished Jagaban. Chief Sir Victor Alexoti is here. Senator Uche Ekunife Akasati. Ama Yadia Amasati. Chief Sir Chris Upa Ochega. Official here, Ashaba Safa, because I don't want to go. Okay, come and do you are Chief Sir Simon. Okay, I can see you. Ochendo, I'm one of them. No, I got it. Honorable Obinna Chidoka. No. Honorable Obinna Chidoka is here. You to get Distinguished security, please, wait. We can. His Excellency His Excellency na table. Ohamadike, I just na table. Because they just come to us na table. Because na gana block.
I'm making unu. You know I'm making unu. But not a block, guys. I go to I'm making unu. Oh, and the late chief, sir. Retired Machuku. President. Oh, Tata. Ndelugu ka ade. Na ibu ibe. Orogoruka. Asista ida ono. Kampo ogo nwoke. Nnekwu ogo. Ọmọdé mọ́ àwọn iṣẹ́ ọ̀gá na bẹ́ẹ̀tì kò dé mma. Ndị ọzọ abịa na ya bụ ọgọ ụmụ nwaanyị na nke bụ ọgọ nwoke ka m wụ. And the only one. Ọ mere eme. Ebube eji wee bịa ụlọ n'anya n'aka ndị the distinguished senator of the Federal Republic nke a gara ebe a. Ụlọ n'anya n'aka ebe. Olùkọ́ ọgọ́ wọ́n lùlù wọ́kẹ́ olùkọ́ ọgọ́ ọ̀mẹ́ka nì ya kò yí wẹ́ bá wọ́n ti dùkẹ́ ọ̀rọ̀ ọ̀hún. Nkọ́ wọ́n ní ilé dùkẹ́ mú nà ọ̀kú ẹ̀mẹ́. Ọ̀nà má bọ̀ wá bà gbèsè wọ́n yí pẹ̀kẹ́ ẹ̀tọ́ wọ́n kú lò kàwọ́ lè ju òkú. Alex Otinọ kẹ́bà Alex Otinọ. Ọ̀dọ́ Otinọ kẹ́bà. Ndị house n'ebe a, ndị Federal House of Rep n'ebe a, ndị House of Assembly n'ebe a. Friends and well wishers. Mama no forever. Because no, I don't want to look at money. I'm okay. And I don't have to carry back to the fence. I make it run the game. I shall back and no. I don't work with money. I am gentleman. We hate you. Listen, we're also happy. He died well. He died at the age of 92 on your relative. And I'm a Governor we don't remember. I don't know. All I got for a ball got out of us to still up here. So now thank him, now thank the governor. I'm a man who will because I make a rule. Oh, my way, I'm not picking the president also. I can't get you. And Odevi. Eji m ego ebe a ga-egote ọzọ ụdị ịtọka ji aja ụlọ ọhụụ. Gọvanọ jikwuru ego ihe egote ebe ịtọ ya egote ebe alụwa. So ibe nyebe ahụ 500,000 na 500,000. So 1 million ka eji anatọbụ na tebụl. Mmanya sie na-abịa ma ebe na-ekwu ma ji ma rice ma samobita. Ibe na-eji edo n'ọhụ anyị ebidoro nke dịka onye ezu ezu. Ofu ebi ka distinguished senator Frank Victor Ume ga-abịa. Ọ dị 200,000 ebe a. Biko anyị na-ekele unu. Biko ka afọ rapụsị anyị dị otu ka ọ na-asụkwa bakịrị tet wee jee ezu ike na ahụ ka. Ebe anyị ekele m unu. Ndị ọrụ adị unu daalụ unu. Response. Omeka nye Betu si Beto ezigbo ọgọ dọkịta nke ọ na-eme kịta ọgbara ọjọọ si mmadụ kwuru mmadụ na nke obodo ọ gbagoro m ndị akwụkwọ nwoke tuo ekere ya na n'ime na-ekwu atọrọ mkpa ebe ego bụ ụfọdụ ga-ekwe ntị ma mkpa hapụ ego n'alụ biko egwu ka nwere aka gị wee nye gị 200,000 ego ebi ebe anụwa tụrụ anyị kere m daalụ Excellency, Senator Ulemena.
I'm sorry. My chairman. But you're here. That's all. That's all. You're here. On inside. With the Okibo clan. Yes. People will remember us when we go. Demonstrated integrity in public service. In the insurance industry, he was known for being very, very strict. And that's helped him to live a very good life. He lived to die at 92. So he was a disciplined man. A man who is not disciplined cannot live long. So for those of us that have survived him, we pray Almighty God to receive his soul in heaven, and also grant us the fortitude to bear his loss, and at the same time use good works to be our guiding steps,
so that when we die, we'll be remembered for something good. Okay, okay. So rest in peace. Okay, do you think there's hope for politicians like we have to? People who continue to judge politicians, I'm a politician, so I can't judge myself. No. With the director of DSS and Commissioner of Police in the building, we are protected. Garba Umar, I was just happy. We love you, sir. Unit 7, mic volume, please. Mic volume, mic volume. Still in the building, we have a High Chief Dr. Aloysius Ikebong, our dear Bishop. Ebechukwu Zazobolo. Ezizulu n'aka, ọ ga-adịrị gị mma. Ọ ga-adịrị gị mma. Ife ọbụla ibu n'obi ga-emere gị. Ladies and gentlemen, His Excellency, the Single Senator of the Federal Republic, Senator Dr. Sir Victor Ume, Ohamadike Ndi Igbo, Papa Knight of St. John International, Officer of the Federal Republic, Officer of the Order of the Federal Republic, OFR, the victorious Victor, the cat with 9 lives. I call him Victorious Victor because he's always Victor. He's always Victor. He's always Victor. Everything is saying that once your name is Victor, after you get a you must always be victorious. Ohamadike, Ohamadike now.